Akenekwa m unu Igbo ndị mana ege m ntị ama m na unu dịcha ọfụma biko na m nwekwana ihe na-akpọtụnụ ekehiti mgbolo one ka m kpọrọ gị ekehiti ị na ha agbawo wo na-asị n'ime nka n'ime nke ọzọ n'ime nka na akwa na ịchọba onye a ịchọba ma nwunye ịchọba ma ụmụnne ya ịchọba ma mma ya ma mpe ya ma the whole of his extended and retired family na nke akwa ka a na-akpọ mmadụ iji aka ya a post to threat to another person. Now ihe niile anyị na-ekwu na this video kịta regarding Jpac ihe niile ị na-ekwu na this video regarding Jpac ọ kakwa mma na ngwa gị nke bụ eziokwu ekehit. This is a threat ọ ka mma na nkwuru nke bụ eziokwu because na ịmansị mmadụ na ya achụba ndị bi ya achụba nne na nna ya achụba family ya chịba ka ọ gba gị nkịtị. Jpac take legal issues against you. Nobody will blame him for doing that. If Jpac shall go legal, nobody should blame him for doing that. Because now, you can be angry. You have every right to be angry. You have every right to be angry. Mana nke ọbụla ịpụta na video bịa kwuo na ihe menka ọzọ n'ihe egosi ihe eji ekpọwa ihe afa gị ji ebule ekehit. Makwa mma na ihe ị na-ekwu bụ threat because there's no way oya bụ na asị ka afọ ji ha anụ ahead now you will not be found wanting. No matter where you are, no matter who you are, you'll be found wanting. My problem abụọkwana na ekehit na bamba. My greatest problem nwekwa na this video bụkwa na gịnị onye bụ mpama anụ nwanụ na background eti ọfọ iwu nka because na video na-eso okwu ị na-ekwukwa video na-eso okwu emewo video ahụ agbaka comedy ka Jpac mechi. Jpac never called your name or no na tarnish image or no pụtara sị na ekehit bụ fake ekehit jikwa wee mee nke ekehit ekwubi ekwu ekehit you are not the only person agwagolo okwu na social media and you are not the only person Jpac award the only person na-akpọga afa. Enwe ndị si na moto ibute bụ RNG. A lot of people si na moto ibute bụ RNG that they don't know about it na ibichi agwụkwa moto ibutela azụ. You are saying for that video you can't say you did not see it. Mana ifere na onye ya agwa nwoke onye eji wee nweta followers onye eji wee chọta ihe ịchọ na ka ebe kwuo ka ime nka you have no right ebe asị na ya jekwulu nwunye ya jekwulu ma mpia jekwulu ma his family ha ekehit ihe alụnwe ikwu na abụ gịnị ikwugo kwuo ọnụ because na if this case happens to be ihe ọbụla emel and ihe ọbụla mee Jpac today hold on ekehit responsible. I'm saying it as onye na-ekwu eziokwu. You can't come out and make this threat again say na ihe Jpac kwuo nka na ihe emewe ya nka so which means na ọnwụ ka Jpac so ebule producer film na jije art ya film that has to related with ihe na-eme so you asịwa na ya achọbe ya gbuo ya na eme ya nka mee ya nke ọzọ. My friend, let me tell you the truth, you don't have point. You do not have any point. You don't have any proof iji say na Jpac kọtọrọ gị. And ka ngwa gị nke bụ eziokwu as it is now, you are the one threatening the life of Jpac. You are the one threatening his family. You are the one threatening his mother. You are the one threatening his wife. Because na ikwu gị na ọba under record. Makwa mana okwu ọbụla mmadụ kwu, you can never take it back. Ka ọ dị mgbe ọzọ, use your head. Onye mere ka mgbagbo abụọ na-akpọ Jpac agbọrọ gị bụrụ n'one na pak mgbe nke bụ eziokwu ọgbana nwere ndị na-eji ekwutọ na social media ma ọ nwere ndị na-ekwutọ ime ịnwe anya nwa ọzọ nke ikpeazụ a ntụgbalụ ngosi n'ihe anyị aza ekehit maka chika gwara gị ha na Jpac ibi na be kiss mgbasa nkịtị si ụmụaka sịrị then you put all my name condemn all my name mgbasa nkịtị kita na abụkwa nke bụ a Jpac I warning you last time watch my video onye ọbụla bụ video achọ video ka ọ baa Jpac ntị Jpac si na egwu anaghị atụ ya ya bụka bụ video afọ wee kehit again and then ntụgbanwụ nke Jpac ntụgbanwụ mma chụọ ma nwunye gị mma chụọ ma nne gị chụọ ma nna gị chụọ ma ụmụnne gị mma
you make for make it. Jpac, I am warning you. Like for that last time. If I again, I will deal with you. Jpac, I am warning you for the last time. And don't let you go. Drop my window. Yes, sir. Don't try me again. I want to try to make it. I'm going to Jpac. Even I make it, what's okay? Make my person get it. If you go down, go outside, I try it. You try to go down, maybe he don't want. Maybe he don't want. He has to Jpac, I want you. Alpha. Jpac, I want you. Even I make it, what's okay? Even I make it. Market it. Can't even break it. And why I want also. Alpha. I did not show my negu, show my now, show my wood again. Yes, sir. Can I marry? And do it. Jpac, I can never give you session. I can never give you session. When I told that, my way I take a hit here. Another one now. My country, my woman now. Jpac, what is the last time? If you use the motor, go outside, give him motor to the soap. Come to the guy's house. Jpac. Oh, my God, no query. Yeah, motor to the Modia. Motor can be about water. Oh, my God, Joe. Motor to the Mumbranoku. Never pay never. Only pay about water. Can't put the cloner. Only pay about water. Can't put the cloner. Only pay about water. Can't put the Shana. Only pay about water. Sham here. And you know the Thanksgiving. Jpac, you try to deal with you. And then to my woman to trouble now. It's not again. Even if poor kids in what's the poor kid, it was there waiting now. I will do with you. Why you try to say again now? It was there waiting. Jpac. If